For the two. I said you want to add the other one. Wait now. See this one you choose first. Felicia. Felicia is how much? 95,000. Plus 95. But no, 95 it's okay. It's okay. This two. Okay. Check 200 and 200 and. Oh yes, ndị Igbo ọ ga-adịrị ụlọ mma. Ọ ka bụ nwa ụlọ nwoke bụ Prince Chukwubuzor Akajiofor Igbo Ozo Ementaemeimo. Ọ ya bịara na Obuchineme hospital today. Dịka nsogbu na ekeresimesi erugo ọnwa Disemba. Ọtụtụ ụmụnna anyị bụ ụmụ Igbo nọ n'ime ụlọ ọgwụ taa enweghị onye inye aka, enweghị onye enyemaka. Ụfọdụ bụ ndị o discharge gụrụ ka ha laba, mana ile anyị fụ na ha enweghị ego ha ga-eji wee ụgwọ ụlọ ọgwụ wee naba. Ị bụrụ nwa afọ Igbo ebe ọbụla ị nọ, cheta ụmụnne gị ndị nọ n'ụlọ ọgwụ. A sịkwana na gị na ya bụrụ nwanne ma ọ na-emara onye ọ gaa n'ụlọ ọgwụ nyere ụmụnne gị aka ma napụta ndị ihe na-esiri ike. N'ọkwa na anyị ọnụrụbe nwanne agba n'ọsọ. So jisi na ike ka anyị na-akwado ala Igbo ma na-edozi ya bụ ala Igbo ka ọ dịkwa mma. Iji ụlọ ọgwụ dị iche iche napụta ụmụnne gị ego ahụ ị ga-eji gaa na-aṅụ mmanya ma ọ na-ebi ndụ dị iche iche, i were ya gaa n'ụlọ ọgwụ napụta ụmụnne gị, maka na o nwere ndị need your help. Ị na-anụ? Ọ ga-adịrị ụlọ mma. Ebe anyị nọ taa bụ Obuchineme hospital Emene. Ọkwa ya? Emene. Ọ ga-adịrị ụlọ mma. Ọ ka bụ nwa ụlọ nwoke bụ Prince Chukwubuzor Akajiofor Igbo Ozo Ementaemeimo. Ngwa ka ọ dịkwa ka anyị na-aga, anyị ga-afụ ndị ahụ bụ ndị ọ kwụrụ ụgwọ ụlọ ọgwụ taa. Otu onye n'ime ha bụ Felicia Ugbo Felicia. Anyị ga-aga ka anyị ga-afụ ya anya na Uche Chukwuoluchi. Anyị ga-afụ ndị ahụ maka ndị ahụ amara na ọ kwụrụ ha ụgwọ, mana ka anyị enwe ike wee fụ anyị. Ka anyị kenekwe n'ụlọ bụ ndị Igbo, ọ ga-adịrị ụlọ na mma. Yes. Where do you Uche? Okay. Oh yeah. Anyị na-agazi na nke Felicia. Yes, sir. Yes, sir. Ada ọ ga-adịrị ụnụ na mma. Okay, ya bụ Felicia. Ọ ga-adịrị gị na mma. Yes, so ọmụ a bụ Prince Chukwubuzor Akajiofor ndị Igbo niile Ozo Ementaemeimo. Na site n'ike nke Chineke, anyị sị na anyị ga-aga na hospital wee nene anya cheke
ndị nọ na hospital anyị chọrọ ka ha soro wee gbaa Krismas, anyị achọrọ ka ha nọrọ na ihe. So anyị tụrụ akwụkwọ dị iche iche, mana akwụkwọ epikiri otu onye bụ Felicia Ugbo, ọkụ ya, and onye nke ọzọ bụ Oneba. So ihe a bụ ndị akwụkwọ bụ ndị anyị tụtara. So ọ kwụgoro ụgwọ hospital. Hallelujah! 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 Okay. Mmadụ ịbụọ bụ ndị ochie izu, anyị amara ndị ahụ, ịghọtago, mana nke ga-alaghachi ọzọ. Nsogbu adịrọ ta mmanụ Kobo, ọgamenyere kwa ọgam Kobo. Ọgamenyere kwa Dr. Kobo. N'obere mama chọkwa itinye ya na ọsọ ebe ọ tinye ya. nke ga-alaghachi ọzọ. Hallelujah. What's the thing? Don't worry, inshallah. Good evening, everyone. Na ọkwa ejima mụ onwe m bụ ejima ma mụkwa ejima, so ọ ga-abala gị. Nke a gosiri na ị bụ onye ilu ọma kpọrọ, maka na abụ m ejima mụọ ejima. Chineke m amara mmadụ niile bụkwala ejima ka ha chuzi. Ọ ga-adịrị gị na mma. Aha m bụ Prince Chukwubuzor Akajiofor ndị Igbo niile, Ozo Ementaemeimo. Site n'ike nke Chineke, anyị na-aga na hospital to hospital, na hospital visitation, na-echeki. Ụfọdụ bụ ndị nọ n'ụlọ ọgwụ, ndị o discharge bụ, mana ha enwere ego ha ga-eji wee na-abịafa. And ụfọdụ bụ ndị na-enweghị onye inye aka, ewesị mba, anyị ga-abịa na hospital. Ọ bụgodị ịkasị ha obi ka obi ha nwee ike dajụọ, maka anyị chọrọ ka mmadụ niile nọ n'ụlọ ọgwụ n'ike sorokwe gbaa ibe ha gbaa Krismas ọ na-agba, instead of ịnọ n'ụlọ ọgwụ. Ọ ya mere anyị ji tụọ akwụkwọ, anyị ya bụ akwụkwọ niile afọ niile o butere, ọ bụla afa gị so na ndị akwụkwọ anyị pipụtara. Ọ sị na ọrụ Chukwu iche Chukwu, and site n'ike nke Chineke ọ kwụgo ụgwọ biil gị niile. You finish your bill, so you can go now. Chukwu okike abịa ama ga-anọnyere gị. Asị m na ihe ị ga-eji zụọ ya bụ ụmụaka agaghị akọ gị. Chineke ga-enye gị ndụ, nye gị ike, nyekwere gị amara. Ọ ga-adịrị gị na mma. Ka m mara m ife m ga-eji nyekwa ụmụ ejima. Ị ga-amụzi ejima na nke were 10,000 anyị ụmụ ejima. M ga-amụtakwa ejima nke m, mana ụmụ ejima m etogo. Father Chukwubuzor, God bless you. O mesie unu ejize nwaanyị naba. Jisilike eziokwu. Ka m mara nnekwa anya n'akpa. Ọ sị gị na ya ga-ana
God bless you, sir. God bless you. God bless you. I'll go